ọ na-abụ dị ochi daa n'elu nkwụ nọ n'ọzọ na-emeziri ndị ọzọ ụdọ mana ọ naghị adịkwa ma adacha elu ewebụ nwa ụdọ mmiri ntị adịkwa dibịa na-agwa otoro dewere ikenye n'elu dibịa gwakwara na ọzọ mana ọzọ bụrụ dibịa na-agbakwara gị ị na-ejikwa uche ka ọ ga-abụ ọ bụrụ na afọ ereghị uche eree maka na ọ na-agba eburu ọnụ na-agba afọ ọ na-ada ọnwụ amama ndị a na-etiri aka nwekwara eze ndị a na-abụrụ ụkwa ha makwa ata achị m eekwa na-echenwe ka awọpụ ọdụ tupu ọ lụọ di mana na ọ ga-anọ be nne ya wee ka nka isi ka iche ụmụ nwaanyị ndị dị ime ka ha mụcha nwa tupu eke nwa ala obi mara na ndị buru ụzọ mụọ ga-adịkwa ime ọzọ maka na ihe na-agụ nwaanyị dị ime na-agụkwa onye tụbara ya a na-akọrọ na-achọ ego a ga-eji wee gaa lụrụ ụmụ okorobịa nwaanyị ndị dị ime a na-amụso ụmụ okorobịa a sị na akpa ezughị dibịa ofe ka anya na-abụọ na-akpagharị mana nwata ọbụla sị na onwebeghị ihe nna ya mere ya si kpọcha nwata ahụ n'akụkụ jụọ ya ma ụlọ obi ọ na-akwụ ya ego ole n'agbanyeghị ka mkpịsị aka gị ha ọ gaghị akarịkwa ịba n'oghere imi gị ịma na ụkwara na-akwa enwe na-akwa osisi ọ nọ n'elu ya mana nke bụ eziokwu bụ ka nwata aha ka isi na-agwa ya na ha iko nwere n'isi ka ekete ọkpọ ibu ngwere sị na ihe ya ji ekwe n'isi abụghị na ya ekwetachana n'ihe niile na ọ bụkwa okwu na-ebi nkenke enwee ka isi nupeta na ọkụkọ riri ngwere mana na ọtata bọrọ ịbụ ọkụkọ ahụ riri ọ bụghị ekete ọkpọ maọbụ etepụrụ maka ọkụkọ a ga-eriwu ha mana nke bụ eziokwu bụ na ọgazi amakakwanụ mma mana agaghị eji ya wee gọọ mmụọ achụcha aja ma ahụ ya udere mara na oke ihe mere na be ndị mmụọ mana etere ụgbọ etere azụ a ga na-achọrịrị aja ka ikpe wee na-ama ndị mmụọ mana ọ bụrụzie na ejirizi udele chụọ nya bụ aja gwazie m anụ ga-abịaziri nya bụ aja ọ bụ ya ka eji asụ ụfọ ji fọ ụfọ ala afọ maka onye menwe ihe obido ala aka ka ọ ya agbada nwa daru ala enwe ike wee godo ya maka onye ọbụla na-aga ahịa ịzụ ọgwa ya ikwu ọgwa ya ibe mgbe ahụ ọzụta nke ajụrụ ajụ eresi ya nke ahụ fọrọ ahọfọ ihe a na-eji apụ egwu ọnwa abụghị maka ihe ọzọ na ọ bụ ka ahụ na ahụ wee mekọrịta maka na enweghịkwa onye ọnwa na-anaghị eti na be ya ọ bụ ya ka ndị okenye ji wee nọkọ wee bere wee na-ajụ ọ bụ dị gịnị tinyere ugiri mmanụ maka na ọ bụ ntị ka a na-eji ama nwa enyi ya ka agwọ jiri aga nọkọta hapụ ihe toro ogologo ga manwe ihe ọzọ enwekwa mgbe onye ọnya jụrụ ahụ ji ere ọgwụ ọnya na agwọ otu onye hụrụ na-eyikwa ya eke mana mgbe oke osisi dachiri ụzọ mara na nwaanyị ga-arị ya elu maka na agadi nwaanyị na-ese ogiri mana ijiji anya mkpọ ọ bụkwa taa ka ọ hụ mana ndị mmụọ mara na ka isi ha na-adịcha ya ka o ji abụ anụ ọbụla na-ata anụ anaghị ejide ya n'ọdụ anụ ọbụla na-amaghị aracha anya hapụkwara okere enwekwa mgbe eji agba aka achụ ihe na-ata arụ anụ niile na-afụcha ọja mana nke nkapịa na-apụ iche mana mgbe mmadụ abụọ nọzi na-agba ụlọ okirikiri ka eze onye na-achụ ibe ya mana nke kacha nke kara dị ezi mkpa bụ na anụ ọbụla a na-achụ ama ọkwa anụ ahụ bụkwa aja anụ zere ya ntị adịkwa ya gazie